Ndị be anyị, ekene m unu. Unu narị anya ebe a na-afụ na anyị nọ na Igbo bụ Igbo Mega City Estate. Atụ n'ilu si na ogologo okwu adịrọ n'ụka mgbede. Igbo bụ Igbo Mega City Estate bụ estate manarịcha anụ n'Ọka. Ọ nọ na Isiagụ. Ị narị anya ịfụ na Igbo bụ Igbo Mega City Estate nọ nnọọ na ogologo ụzọ ọwara ọwara banyere ime Ọka, gawakwa ime ụmụ obodo dịgasị na Anambra. Igbo bụ Igbo Mega City Estate, dịka esi akpọ ya n'ọkwanụ point and kill. Ịbịakwa ha ana were nke gị, ibido ozugbo rụba. Ọ dịrọ ka estate ndị ọzọ bụ ịkwụchi ụgwọ a na-anọ oge dị anya before enye gị nke gị. Mana ịkwụkwa ha n'ụgwọ kịta, enye gị plot nke gị. Ihe a na-ele ofu plot bụ 8.4 million naira. Enyekwa ha na gị plot nke gị, bido rụba. Amakwa m ihe ị ka na-eche. Ọ mgbe a ga-asị gị na ọgwụchago, ịbịazie ibebezie imebe ha dino n'ọnụ oyibo. Igbo bụ Igbo, ịnegharị anya ịfụ na ọ nọ na ana dị mma. Ana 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 ya bụ, ee, ana ya bụ tomato jos. O nwere ihe dịka na ị na-awa ọfịa, ị na-azọ mmiri. Ịbịa ebe a, ịfụ na ana ya dị mma. Ị need ha ime much thing na foundation, not just ịbịakwa ha ana igwuru na-alụ. Amakwana m ihe ị ka na-eche. Just 8.4 million, every documentation, akwụkwọ gị niile ị chọrọ, ọ dị n'ime 8.4 million naira. Kedu ihe ị ka na-eche? Just kpọọ anyị n'akara ekwentị anyị. Ị ga-afụ ya na ihe ugogbe anyị na-egosi gị. Ịbịakwa ha ana, anyị enye gị oke nke gị. Ngwa, anyị na-ene anya gị.